ndị be anyị ekene mụrụ ndị be anyị ekene mụrụ nke ochie nya zalụ ọnwụ ihe nsị ka m gwuo n'ụbọchị taa ihe anyị eji mere isiokwu taa bụ what you must know about Catholic priests or Catholic priesthood. Ị kwesịrị ịma maka ndị fada Catholic anyị. Nke mbụ, onwere fada ka ibie wee nwe power. Oye nchọka ịmalụ n'ụbọchị taa. Onwere fada na Catholic Church ka ibie wee nwe power. Asị na fada nke a ka ụka na fada nke a ka ụka taa na ihe aka wee nweta ọgwọ nsọ karịa onye nke ọzọ ka mbọsị iri. Mana fada nke a like example na ebe kịta fada parish gị asụsụ bịa money mass ifu ebe niile adị empty few people abịa assistant ga ebe niile adị empty. Mana asị na ụmụ ofu fada na-eme crusade ebe dị otu St. Catholic priest ya abịa ka money mass ifu na ụka eju ile eju field eju ama mfu mmadụ. Asị na fada a na-abịa ifu ebe niile eju eburucha ma ndị ngwọrọ bịa buru ma ndị ọya bịa ka ọ gwọọ ọya. Ka m gwakwa unu ọya bụ alụ ya jee ụlọ ọgwụ. Ndị fada ada agwọ ọya ije ụlọ ọgwụ. So na onwere fada ka ibie wee nwa pawa. Fada nke a ka amane mass ebe dị na-adị empty. Mana fada ọzọ si esi ya abịa asị na fada na anụghị ọrụ ebe ọ na-alụ ọbịa ụlọ ụka eju everywhere eju. Onwere fada ka fada ibie wee nwa pawa. Asị na fada nke a na-afụ ụzọ nke a da afụ ụzọ. Ka m gwa unu in terms of ihe a na-eme na a na-afụ ụzọ adị afụ ụzọ. Ịghọta Catholic doctrine ịghọta na abụlọ based on ihe afụtara gị n'ọfụ ka ị mara ya gị n'ụbọchị taa ma ọ bụ na ị na-eje ụka. Ọ bụla based on ihe afụtara gị n'ọfụ na mmụọ nsọ ji wee sị m nsizie gị nji wee kpegidezie ekpere mwefu nduru wee sị mgbazie gị na nduru ahụ mfụ na mmụọ nsọ nduru na-ekwu okwu naanị ihe na-ekwu ọsị mgbazie gị na ndị a na-achụ gị emego nke a. Those things adịrọ na Catholic doctrine atọ ka ị mara ihe ị na-eme n'ụbọchị taa. So asị na fada nke a na-afụ fada nke a da afụ ka ejekwe fada nke na-afụ fada nke ọzọ si gbagbuzie wee ya mba ọ bụla otu Catholic doctrine si wee kụzie ọ bụla otu o si wee dị. So na nwere fada ka fada ibie wee nwa pawa ha nche niile bụ ofu that ka ha gụcha seminary ma ihe niile eme ma apostolic ofu apostolic kwuo ka onye alụ ka onye alụ echi onye a dịka wee chie fada ofu bishọp a nchile onye a chiri onye a ka esu echi onye a ka esu echi onye a the same anointing onye a ji ka onye a ji ofu mmanụ etere onye a ka etere onye a the same thing ka ha bụ. So na emezina na fada ka onye nke a ka amana masị ma nja fada sizie esi bịa asị na anụgo ọrụ ebe ọ na-arụba na ọ na-eme mere aka ije nke eju ụnụ ụka eju mbọsị onye ahụ abịa mbọsị fada parish gị kazi ụnụ ụka ama nju asistant ka ebe dị na-adị empty nke sizi esi bịa asị na ọ na-eme mere aka fada ahụ so crusade tupu eje mana ọzọ bịa hoso crusade ndị mmadụ eju ebe niile ama mfuru ụzọ asị na ọ na-agwọ ọya ya na pawa na-eme ya na anointing na-arụgbu onwe ha na anointing na-arụ ọkụ na-alụ ọ bụla otu nke oside. So na ihe na-agwụ nnọọ ihe kwesịrị ịma n'ụbọchị taa bụ na fada niile ahụ dị same power ka ha nwere. Ịghọta onye alụ ya ba ọja ụlọ ọgwụ ụlọ ụka Catholic doctrine bụ ebe a na-akụzi mmadụ enye gị hope. Ịghọta na for salvation ọ ya na-akụzi na ya ọ bụla onye alụ ya ba ihe aṅụ ọgwụ alụ n'ahịa gị ịgbakwute fada ka fada gwọọ gị. Fada ada agwọ ya ha makwa na ha ada agwọ ya. Ịghọta o nwere fada ka fada ibie wee dị more powerful karịa onye nke ọzọ ọ ka o si wee dị. So ọnwa ihe mebe gị ije ụlọ ọgwụ ala ọzọ fada niile the same power ka ha nwere the same mmanụ etere onye a ka etere onye a. Ịghọta na ibu ka ụmụasị a na-eti gị na ekpere the same masị ajamisi onye achụ ka onye achụ the same elele a na-enweta na grasi a na-enweta na ajamisa ije na masị ije na onye aka na onye aka the same thing ka ha ntabụ. O nwere nke ka wee dị powerful iche o nwere fada ka wee ka ibie wee dị powerful. Oke ndị be anyị kene one love ọnwa asa nke FM eze mgbe so na Los California wee na-ewetara unu nkụzi nke wee na-asụ what you must know about our Catholic priests. One love.